ngalaba na-ahụ maka okwu gbasara ahụike nke ezinụlọ na ụlọọgwụ mahadum Nnamdi Azikiwe dị na Nnewi na njikọ aka ya bụ ụlọọgwụ agago n'ihu wee chịkọba ọgbakọ inye ndị mmadụ ọgwụgwọ n'efu n'Ụmụnya dị n'okpuru ime obodo Oyi na Anambra steeti. Ya bụ amụma bụ nke achịkọbara n'ogige ahụike nta bụ Comprehensive Health Center dị n'Ụmụnya. Ka Chibụzọ Okoye kọtapụrụ gị akụkọ a. Ihe megasịrị n'oge ahụ gụnyere ịkụzi ndị mmadụ maka ahụike, inene maka anya nakwa ọrịa ndị ọzọ gasị. Mgbe ọ na-ekwu okwu ka dọkịta Florence Ekweọgụ, onye siri ngalaba na-ahụ maka ahụike ezinụlọ nke Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi, mere ka amata na ha bịara inye ndị obodo ahụ ọgwụgwọ n'efu iji kwalite ahụike ha. Dọkịta Ekweọgụ gara n'ihu mee ka amata na Comprehensive Health Center Ụmụnya bụ otu ụlọọgwụ na ụlọọgwụ ndị obere nke ha nwe ma kwe nkwa na ha ga na-aga n'ihu na-eje n'obodo dị iche iche na-enye ya bụ ọgwụgwọ n'efu maka ọdịmma ahụike steeti a. Onye head of department n'ọnụ bekee nke Comprehensive Health Center Ụmụnya, dọkịta Chibụzọ Nwachu, ya gwara ABS na ya bụ ọgwụgwọ n'efu nke ha nyere ndị Ụmụnya bụ ụzọ ya bụ ụlọọgwụ si akwalite mmekọ ha na ọha mmadụ, ọkachasị ndị ahụ nwa na ebe ha nọ, ma gwazie ndị Ụmụnya ka ha nwere ohere ahụ nara ọgwụgwọ n'efu na-etufughị ego ọbụla. Na mbụrụ ka onye President General Ụmụnya Development Union bụ Maazị Innocent Nwabeze kenere ndị ụlọọgwụ ahụ maka ya bụ ọgwụgwọ n'efu ha nyere ndị be ha, makwa nkwa na ndị obodo ahụ ga na-akwado ụlọọgwụ ahụ n'ebe niile iji hụ na enwegotara ya n'ogo dị elu. Otu onye solite elele mgbe emere ya bụ mmemme bụ Maazị Joseph Okoye keneziri ndị ụlọọgwụ ahụ maka ichete ndị be ha, ma kwue na inye mmadụ ahụike kachasị ọgọ mmadụ ga-emere mmadụ ibe ya, ma rịọzie Olise bi n'igwe ka o gozie ndị ụlọọgwụ ahụ site na Ụmụnya nke dị n'okpuru ọchịchị Oyi. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.